anyị Naịjirịa kedu ibe bụ nsogbu anyị ajụjụ anyị na-ajụ ọ bụ gịnị bụ nsogbu anyị ebe anyị na-fight war against indiscipline na nwanne ihe corruption ọ na-abụzi gịnị bụ nsogbu ka na-ajụ mana ị na-ele anya n'ime ihe n'eze amala iwu na ọnya tachara nkata akụ na be anyị ma ọnya sịkwara na m osiri ya maka na isikwa na m osiri gị ikwu ebe ndewasi ya echi niile siwa nwanne chi kọlkọlkọlụ ọ na bụ gịnị bụ nsogbu Achọba bi nwanne na ọmalịcha ụwa nke Chukwu kelechala anyị ma unu ugboro anya wee gbojue Achọba bi nwanne Achọba bi nwanne Achọba bi nwanne ọ na-abụzi gịnị bụ nsogbu Achọba bi nwanne ebe anyị si na anyị bụ nwa Naịjirịa Achọba bi nwanne mana nsogbu anyị na-enwe Achọba bi nwanne bụzi tribalism Achọba bi nwanne kedu ebe ịfụnanya jebele kedu ebe udo jebele kedu ebe ịfụnanya jebelu ka nna jụọ na nwanne gburu nwanne ya n'ụwa were ihe wegwa ọgwụ ego n'ụwa kedu ebe ịfụnanya jebele ka nna jụọ ma ọkwa ka o wee bata ego ka mmadụ ji wee ghọrọ udo n'ụwa ajụjụ anyị na-ajụ kedu ebe ịfụnanya jebeziri ya onye na-amarọ ka esi alụ ọ na-amarọ ka esi eli onye na-amarọ ka esi alụ a na-amarọ ka esi eli ibugo n'okwu na-abọ n'ụlọ ikpe unu ga eziokwu na-abọ na kọtụ ọ bụrụ na ị na-ekwu eziokwu mụnwa na-ekwu eziokwu ọ gịnị ga-abụzi nsogbu anyị ka na jụọ akụnụba nwanyị na Chukwu akụnụba anyị ga-eme njọ akụnụba anyị ga-egbu ọchụ ebe ịma na-emesie n'ikpeazụ ị ga-arapụlili akụwe na ọ na-bụ gịnị ka anyị na Chukwu n'ụwa Achọba bi nwanne Achọba bi nwanne barịsta abalị ilu nọ fụmụ na ịfọdụ n'Enugwu eze omenọka bụ odogwu Achọba bi nwanne onye ọcha gabi o na-aba ga-abụ nwunye bụ na aba abatete ka o si bịa Achọba bi nwanne Achọba bi nwanne obodo na-ebuso ibe agha obodo na-ebuso ibe agha
ọ na bụ gịnị sela ọgụ na mgba okwu a na bụ oke nsogbu dị n'ụwa kedu ebe ịfụnanya jebeli kedu ebe udo jebeli dị ibe dị njọ ji wee karịa dị n'ụwa agụleri na emulerie ọ gịnị bụ nsogbu nwanne amarazi nwanne ya maka ibi okwu ana ebe ịma na ana dị anyị wee bịa adịghị adị anyị wee na ka anyị chọọzi obi nwanne ọ bụ gịnị ka anyị na-achọ n'ụwa Achọba obi nwanne. ọ bụ gịnị ka anyị na-achọ n'ụwa Achọba obi nwanne. ọ bụ gịnị ka anyị na-achọ n'ụwa ka anyị chọba obi nwanne ọ gịnị ka anyị na-achọ n'ụwa ka anyị chọba obi nwanne onye nwe ego nwe nwanne onye na-enwere ego na-enwere uche onye ụbịam ọ na-azụ ome ọkachie ka nna jụọ ịmala ibe ihe melu mụ ma nwụrụ melu mụ na ndụ nwanne m nwa ekene ka nkene ịmala ibe ị ga-emeli mụ ma nwụrụ melu mụ na ndụ nwanne m nwa ekene ka nkene maka na mgbe ị na-emelu onye nwụrụ anwụ bụ mmanalị n'ihe na ndị dị ndụ gị na-emelu ụfọdụ n'ụlọ nwanyị wee biri nwunye wee mụtasịa ụmụ ba niile wee biri n'ụlọ nwata nwaanyị na-achụ nne dị ya kirikirikiri mbosi nne dị ya ga-abata ụlọ o were azịza ọ dịghị ya mịa bụ onye ka ọ nwụruo na nwaanyị ahụ abịakwa ka o were amosu weta gbuo ọmụmụ mbosi nne dị ya ga-anwụrụzi ọchọghị ọgọdụ dị mma wee tie n'ukwu chiri godu n'alarịa kpọọ ikwu na ibe ka abịa na nne dị ma amụka na nne dị ma amụka na nne dị ma amụka ya bụ agụụ ji ọgwụ nne dị ya bụ ịmara ihe ị ga-emeli mụ ma nwụrụ meli mụ na ndụ nwanne m nwee ekele ka nkele kedu ka nwoke si wee mụsịa ụmụ wee zụsịa ụmụaka ya oluzie mgbe a ga-enye ya nka mfabulu moto na-agagharị ka oluzie mbọsị nna wa nwụrụ akpọwa moto friji wee mmanya buwe akpati 1 million ebe a na-enye papa na ada dị ime amụka na ọmụka mana inelu onye n'ime na agụụ gugburu nne ya alili egbuo nwoke mụrụ ọmụmụ nwanne m ọ bụ gịnị kedu ebe ịfụnanya jebele kedu ebe udo jebelu ya bụ ajụjụ anyị na-ajụzi dị n'ụwa nwanne ka nwanne ya were ego o wee jekwuru nwanne ya ya lụm aka nwanne m kama ọ ga-enyelu nwanne ya aka ọrụ anya ọlụ ọ ga-alụlụ na ya mbosi ọnwụ ga-egbuzi nwanne ya ọgbọm ikwu na ibe bịa kene na ezi nwanne m ahụnarị m ọkwa ya bụ uju wee yiri ọ bụ onye ka ị na-akwali onye nwụrụ anwụ na ọ nwụrụ agụ n'ụwa ịmala ibe ị ga-emeli mụ ma nwụrụ meli mụ na ndụ nwanne m nwee kene ka nkene
ya bụ na anyị anyị na ya ụwa o ka anyị jikọta obi ọnụ n'ụwa o ka anyị gbaa mbọ nwe obi nwanne maka na iwu nke Chukwu kwuru sị hụ mmadụ ibe gị n'anya etu isi hụ onwe gị n'anya egbe ka eji gbagbu ike mba n'ogidi egbe ka eji gbagbu mashọ egbe ka eji gbagbu udezu ụkwara ngwa jụwa kedu ebe ịfụnanya jebele kedu ebe udo jebele ibe dị njọ ji wee karịa dị n'ụwa ọ bụ gịnị ga-abala anyị n'elu ụwa ka anyị chọba obi nwanne ọ bụ gịnị ga-abala anyị n'elu ụwa ka anyị chọba obi nwanne ọ bụ gịnị ka anyị na-ayọ ndị ụwa ka anyị chọba obi nwanne na anyị nwe ịfụnanya n'onwe obi ya ibe ga-adịrị anyị mma biko nụ ka anyị chọba obi nwanne dị n'ụwa Igbo na Hausa na Yoruba anyị ma na anyị bụ nwa Naịjirịa iwe onye Igbo bụrụ nwanne iwe onye Yoruba bụrụ nwanne iwe onye Hausa anya bụrụ nwanne nwanne ka anyị na-ayọ nwanne m ka anyị nwewe obi nwanne n'ụwa ekene na ndị kpọrọ onwe vesịrị na Nwanne je ụka na o nwerezi onye mụrụ ibia n'anya bịa nwerezi onye na-edebe iwu nke Chukwu iwu ka anyị na-edebezi bụ iwu nke nzukọ na ndị ọbụla na-azọzi nkebe ụwa mana si omese na fada ma cherubi na sarapin ma the holy sabbath ma victory of Jesus ma ndị kpọrọ onwe ama Jehova ma ndị kpọrọ onwe born again chetanụ na anyị ncha bụ Kristian maka na obu Chukwu ka anyị na-ekpelu ebesi ebele n'ụwa egwe n'aba Jizọs ekwe emem biko ka anyị chọwa obi nwanne ụmụ ụwa mana anyị chọta obi nwanne ije anyị gaba ije udo anyị jebe saa mbe ya anyị naba saa mbe ya unu jebe saa mbe ya unu naba saa mbe ya na-enwezi amaka oimuwodu baki n'Enugwu eze ego ndị Igbo n'Enugwu onye ga-adịrị mma nwanne nọ ga-adịrị gị mma ọyọma oyibo Pita mmadụ eke nwake bi onye obeledu nwanne John Madeke akụili
ili onye obeleduo Ugochukwu mmadụ eke nwanne atụlụ nwanne nne n'ụwa ka alali anya nli Michael Iwanyi Chukwu Ejidika eze ọba n'ọrụ ugbo Chairman Director eze ọba Global Ventures Nigeria Limited n'ime Onitsha Baba Peter Chinedu ọnwa na-etili ụra n'aka onye ọ ga-adịle ma osisi obodo chacha Chife International ọ ga-adịrị gị mma nwanne m ọ ga-adịrị gị mma ije rue Steven nwa bakwa m nwa m Chukwu ka dibịa aka ọkwa ka o si bịa oyime Stevenson onye ọma ọ ga-adịrị gị mma Yana lọ́yìn wọn àbàkwá mọ́ Alu International n'akọ́kwa ọ́ onye ọma n'ọgade legi mma ọ́ Promotion si caution akwatu egwu n'isu akwatu egwu n'isu akwatu egwu n'isu yaba Kekene dili judo efuru o Oye mefuru akwụnye ọma oke titi ka o si wee bịa Oye aka m Tony nwamba nkwụ oke m toga n'ụbụrụ isi ụzọ Oye m Romanus Igwe ọba Romi n'azịa Oye m ọba Romi n'azịa onye m ọba Romi n'azịa ezi oyi nọ ga-adịrị gị mma Aiji Wadon Nwankiri n'azịa ka o si bịa Emeka Kena ndị Igbo bịa nọ ga-adị mma ekesi oke osisi dị n'iwu oyibo ahụ ọbụrụ nwa nwụrụ ọnwa na-eti lọra n'ore ọnwa oyiko ọnwa oyiko ọnwa Sabasi nwa ọrụ ome onye ka m zọrọ ụwa Zewako Nigeria Limited onye ọma Amobi nwezekwe ụgbọ abaga na onye ọma buru bugaba n'ije lue onye bụ ibe anyị nwe Oliselo oke ịbịa na n'iji onye ọma nwanne nọ ga dịrị gị mma elubịa n'owela zụwa gwa ọgwụ ezi oyi n'ịga dị Afri nwanne ọnwụ ọzọ nwe ịnyanga agụlụ ụzọ Igbo ka o si bịa n'ịga dị Festus nwa si egbu onye nwe nke ya agụlụ ụzọ Izoto si bịa agụlụ ụzọ Igbo ka o si bịa Arize nwanyị ọra ide na agụlụ ụzọ Igbo ide onye aka m benzo na West Africa Limited ọnwa na ọba obe mmiri etelu nwa dị megwuo chi nwa
nwata akwa akụ n'Imo steeti onye so nwa mgbe emene ala ha ji bọkọ bụ onye ọma ọzọ bụrụ gosi bịa William Nwade ibe dị mma rie m ego ime achala oyimo timoti arụ ewu mgbe dịka kacha kwụma mgbe dịka tụ egwu bụ onye ọma ije rue disenda anaghị ụzọ ọma Business Enterprises Nigeria Limited onye ọma aka ji ụgọ n'ụmụ ọwa mmiri na-ezolo ọrụ n'Imo steeti agwa eze nnebo ala mbụrụ ụzọ onye nteje onye ọma n'ibi na Abuja kedụ mụtere ịza aka ọrụ odogo na n'isi anyị onye ọma na ga dịrị gị ma mụ na gị bụ nwanne ijelue Samuel Nwanne bụ eze ọba nwanụ n'ọkụzụ eze ọba motos Nigeria Limited onye ọma nwanne m nọ ga-adịrị gị mma ọ gịnị ka anyị na-azọ n'elu ụwa ka anyị chọba obi nwanne ọ bụ gịnị ka anyị na-azọ n'elu ụwa ka anyị chọba obi nwanne ọ bụ gịnị ka anyị